Igbo ndị ọma, Igbo wu Igbo, Chukwu gọziri agọzi. Ana m anabata ụnụ na Chi Abụọla TV. N'ụbọchị taa wụ ahịa Eke. Asị m Eke ketara ya iru, ketara ya ụba. Ihe m ji n'aka wụ ogirishi. Gịnị ka ogirishi na-arụ? Gịnị ka eji ogirishi eme n'ala Igbo? Ama m na ọtụtụ ndụ ajụrụ ihe gbasara ogirishi ga-asị na eji ya ada ọka ọrụ. Aga n'ọka ọrụ ada ogirishi ọgwụla. Mana taa anyị chọrọ ịmata ọtụtụ ihe dị iche iche ogirishi a nwere ike ịrụ. Ya ọ bụrụ na ekirichaa ya mmụta ihe n'ime ya, gbaa mbọ hụ na ị gara na Chi Abụọla TV, sọbskraịbụọ, laikụọ ma shịa ya wụ vidio a ị na-ele ka ndị ọzọ nwee ike ịnweta. Ogirishi ka a na-akpọ fertility tree, ahịhịa ya wee wụrụ fertility leaf. Eji ya ada ọka ọrụ maka ọwụ osisi ka osisi nwere uru na mmụọ, nwee uru n'ihe. Ka ọzọ eji ya emewu, eji ya adọtu agwụ. Ọ bụrụ na ị na-agwụ, etinye ya ụha, tinye ya ogirishi. Ya wụ na ogirishi nọ n'agwụ gị nwụrụ, ma na enwere ihe ala ebe ahụ na-adọ, gbaa mbọ jụọ ese mana ihe ọwụ. Agwụ gị gazie ọtụ ọ kwesịrị, gị hụ ogirishi ga-eme gịnị? Ga-ebu. Ya ọka abụọ eji ya adọ agwụ. N'ihe dị iche iche wụ uru mmụọ, ihe gbasara ihe mmụọ ogirishi nwere ike ime. Kembụ, ị ga-ahụ na ọ bụrụ onye soro bụ ozu ma ọ mechaa akpata ozu, ewezụga ihe unune, ọ nwere ike ga-akụrụ ahịhịa ogirishi wee hisacha aka ya. Ọ na-eme ka ihe dịka mgba mmụọ ma mmụọ ọjọọ hapụ imetụ onye ahụ aka. Ka ọzọ, nwatakịrị ihe ọdụdọ na-adọ ka a na-akpọ convulsion n'asụsụ Bekee. Ọ bụrụ na ihe ahụ bido, kwanye ọkụ, tinye ọkụ ozugbo n'ihu ụlọ ebe ahụ, gaa kpata ahịhịa ogirishi a mgbe o buru ibu, wụnye ya n'ọkụ ahụ. Ọ na-enepụta nwụrụ ya na-apụta, ị ga-ahụ na ihe ọjọọ ha na-adọ nwa ahụ, ọmụọ ji ya aka, ga-eme gịnị? Ga-eri mbọmbọ. Ka ị nwezi ike iwere akị ude akị eji akwa ojukwuru were tee nwa ahụ mgbe ọ nwere onwe ya. Ya wụ ịkwanye ọkụ, ga-ekere ya tinye n'ọkụ. Ọ na-enepụta uche na-apụta, ọ na-achụ mmụọ ọjọọ. Dọọ ya gburugburu n'ụlọ gị ma ọ wụ na-abụ gị, ọ na-achụ mmụọ ọjọọ. Ọ nwere ike bụrụ onye isi ọkụkụ na-akụ, isi ọwụwa, ya wụ na ihe mmụọ bụ nwanne m. Kpata ya mgbe o buru ibu, suo ya ihe ọma, kpapụta mmiri ya, were echiwere m onye ahụ ọkụ isi ahụ na-akụ, ọpụtụ n'abalị, gị hụ ya nwere onwe ya. Ọ bụrụ onye ga-ganụ zọrọ ihe dịka ọgwụ ọjọọ, ya zọrọ ya. Kụta ihe wuo ogirishi, suo ya nga ọ dị mma, weta mmiri ya, ma ị nwere ike shie ya eshie ma ọ paa ya apaa, ọpaa na-aka mma. Gị were mmiri ya nyere m onye ahụ, ya ṅụọ ya, ihe ahụ ọ zụrụ ga-eme gịnị? Ga-eri mbọmbọ. Ya bụrụkwana na ị na-aga ebe ị na-aga, ikekwe ebe ahụ ị na-aga enwewọta ocheme n'ahụ, ahụ obi esesara gị ike n'ebe ahụ ị na-aga, kere ihe mbụba ole ma ọ wụ weta osisi ya ọtere nke ọ dị anọ, wee ya na-akpa gị, ma ọ kụrụ mbụba ya wee na-akpa kụrụ ịga ebe ahụ ị na-aga, ọ wee ji alọ ịgacha ga-ela. Ka ọzọ, na ịnụ ike nọkọta ọtịnị, ahụ na-eme m ọtị ma ịghọtado ya na nke nwere ihe megị, ma nwere ihe ị nwere ike ịkọtali. Fụọ ihe na-ewe gaa na mmiri were esa ahụ ọkụtụ n'abalị.
ikekwe ị na-arọ nrọ ọjọọ nwere ike na-eburu m ọkụ isi ọwụwa, fụọ ihere were ya na-asa ahụ ọkụtụ n'abalị, ịnọkọta ụjọ na-atụ m, nọkọta ume mapụ, nọkọta ụjọ ọbịa, ma onye dị ka akpata oyi izu onye ahụ gị ile anya akpata oyi izu onye ahụ anaghị apụ apụ, fụọ ya fụta mmiri esipụta ihe ọma wee gaa na mmiri eji asa ahụ eji asa ahụ ọkụtụ n'abalị, gị enwe ihe ga-aha gị. Ka ọzọ a na-akpọ ya fertility leave maka nwaanyị na-anaghị atụ atụ. Ọ bụrụ na nwaanyị dị otu a, ọ bụrụ na nsọ gị gachaa, ozugbo nsọ gị na-agbacha nwaanyị ọ na-ara ahụ ịtụ, gị weta akwụkwọ a kụta ya nga ọ dị mma maka nwaanyị ọ na-ara ahụ ịtụ atụ na ịmụ amụ, shie ya n'ọkụ ihe dị ka nkeji 10 ruo nkeji 15, gị shie ya, hapụ ya ya ajụta oyi. Ịhapụ ya ọ jụta oyi, gị ezaa ya, ṅụọ ya ise ruo abalị 3 ruo abalị 5 nsọ gị gbachara dịka nwaanyị ọ na-ara ahụ ịtụ atụ. Nsọ gị gbachaa, gị ekute ya nke o buru ibu, shie ya n'ọkụ ihe dịka nkeji 10 ruo nkeji 15, hapụ ya ya ajụta oyi, gị ezaa ya. Ịzachaa ya, gị na-aṅụ ya ụkara tọmbụla kọp, ṅụọ ya ụkara ya n'ụtụtụ, ṅụọ ya ụkara ya n'abalị, ṅụọ ya site n'ụbọchị abalị 3 ruo abalị 5 ka nsọ gị gbachara, maka onye ọ na-ara ahụ ịtụ atụ ịmụ amụ. Ị na-enwe eze mgbu? Ị na-enwe eze mgbu? Ịkpata ya, gị shie ya n'ọkụ, hapụ ya ya ajụta oyi, gị kpọọ ya n'ọnụ were kpụkpụcha ọnụ gị, ọkacha ebe ahụ eze ahụ na-egbu gị mgbu, ịkpụcha ya kpụta ya n'ọnụ nwatakịrị, gị ebufuo ya. Ọ bụrụkwa ihe dị ka ihe ọtụta akpị ma ọ wụọ awụ ihe ọtụta tara gị, fụọ ya, nwa aṅụ werekwe ya tee nga ahụ ihe tara gị, shie ya n'ọkụ ọ dị mma, fụọ ya afọ ọ dị mma, nwa aṅụ tekwe ya nga ahụ ihe ọtụta tara gị. Ọ na-akwụsị mgbu, ọ na-akwụsị isi ọwụwa, ọ na-enye aka n'ịtụ atụ na ịmụ amụ. Fertility leave ya wụ Igbo ndị ọma, ọ wụ ihe awụ ihe ogirishi na-eme gịnị na-arụ ya, ka eji kpọ ya fertility 3 ma ọ wụ mbaba ya fertility leave, maka ọ na-enye aka maka ọganihu. Agwọ ọbụla ejikwere ya dọ ọnụ ya, ị ga-amụ na o teghị aka ihe ga na-aga, ihe niile na-akụ niile ga na-aga otu ụbọchị. Ya wụ ọwụ ihe anyị nwere ike ikwu, ọ ihe anyị nwere ikwu n'ụbọchị taa gbasara ogirishi wụ fertility leave. Ka ị na-ekiricha ihe a, gbaa mbọ hụ na ị sọbskraịbụ na Chiabụọla TV, ị sọbskraịbụ, like vidio ndị e nwere ebe ahụ, ma share ya ka ndị ọzọ nwee ike inweta. Ịsọbskraịbụ na Chiabụọla TV, nkụzi niile dị iche iche a ga na-eweta gbasara ihe dị iche iche Igbo nwere na ihe a na-arụ na ọtụ echi ha mgbe ji ha enweta ọganihu na ihe ọma, ị ga na-enwetacha ya. Anyị ga na-akụzi ihe dị iche iche na Chiabụọla TV. Ihe ji mee Chiabụọla TV maka isi Igbo Chiabụọla, tetenụ n'ụra ka anyị laghachi azụ n'ụkpụrụ anyị. Ọya wụ ihe nọ n'ime ya. Aha m wụ Ichie Chidiebere Chimana, nwa Chimereze. Asị m onye anwụ na ibe ya efuru, Igbo bụ Igbo, ya gachi ịrụ ọrụ.